Asirahi meziro nenue Onwere onye anyị kọrọ ọgwụ nue Umi gbanye bediro nenu Umi weti wiwole ndu Nigeria ife wekulu mewegonu Anya ga ozi mgbada n'ụkọwa n'ọfịa nụ ha wiwole bi Nigeria ife wekulu mewegonu Ka ngwakene umi Igbo okunu Ilodino nọnụ n'ọdịzi ka akwa abalị do Onye mebe odo pelisinu Ahụwe sabi sesin wey dey kill the person die Ọ dị mma ụmụnne m ndị Igbo ndị ọma njem ọnụ ekelekwa m unu ekele m onye nwoke na-ekiri m ugbu a onye nwaanyị na-ekiri m ugbu a mama na papa okenye na nwata ekele m unu olee otu unu mere eji m aka na unu niile dị mma ejikwa m aka na agbagharịsịrị mgbagharị nke taa ma bata n'udo anyị agaghọzi nnụnụ wee fewe n'ọfịa ndị Naịjirịa olee otu o si aga ụmụ Igbo ọ gịnị na-emezi wetin the sup ọ ihe ọmarịcha egwu nke a anyị na-akpọ anyị ji wee na-anabata unu n'ihe emume nke a anyị bịara ime n'abalị a na-akọwa Nigeria wetin the sup ụmụ Igbo wetin the sup a sị na anyị meziri one kedu ihe na-eme ọ wee bụrụ maka ya ekelekwa m unu niile ndị na-esonye m na ya bụ ihe emume ihe a bịara ịkpata bụ isiokwu nke mkpọrọ kedu onye bụ onye iro ndị Igbo kedu onye bụ onye iro ndị Igbo kedu onye bụ onye iro ahụ ndị Igbo nwere unu lee anya na ndị na-esonye m na Facebook ọ bụrụ na ile anya ị ga-ahụ ihe anyị dere na ya bụ ihe na mbido ya bụ ihe emume bụ caption o nwere aha mkpọgasịrị ebe ahụ si kedu onye bụ onye iro ndị Igbo ọ wee bụrụ ihe mere anyị ji wee bịa n'abalị a ka anyị tinye kene ya bụ okwu ọnụ ka anyị mara ebe anyị chere iru eche dịka ndị Igbo ọ wee bụrụ maka ya echefukwala na ebe nsi ewetara unu ozi a bụ n'ụlọ ozi ndị sim.si ha asịrị FM aka m abụkwa nwanne gị nwoke na ezigbo enyi gị nwoke 042 Solex onye akụkọ ụwa ana m anabata ndị na-ekiri na Facebook ndị na-ekirikwanụ na YouTube ana m anabata unu n'ihi na anyị nọ live na Facebook ma nọrọkwa live na YouTube ya mere ebe ọbụla nke isi esonye anyị na ya bụ ihe emume nke anyị bịara ime n'abalị a biko nwanne m nwoke nwanne m nwaanyị asị gị biko ka m na-arịọ ihe ọma ị ga-emere m bụ inyere m aka tụsaa ya bụ ihe onyonyo n'ihi na isiokwu a anyị bịara itinye ọnụ na ya taa bụ isiokwu dị ezigbo mkpa na onye ọbụla bụ nwa afọ Igbo onye ọbụla na-anụ asụsụ a na-asụ onye ọbụla ọbara ya bụ ọbara onye Igbo kwesịrị isonye anyị na ya bụ ihe emume nke anyị bịara ime taa ya bụ ihe emume nke anyị bịara ime n'abalị a biko nyere m aka tụsaa ya bụ ihe onyonyo ka o rukwuru ndị ezinụlọ gị ndị enyi gị ndị ikwu na ibe gị ọgọ gị nwoke na ọgọ gị nwaanyị ka ha niile bịa sonye anyị na ya bụ ihe emume n'ihi na ya bụ mkparịta ụka nke anyị bịara itinye ọnụ taa bụ mkparịta ụka dị ezigbo mkpa ọ wee bụrụ maka ya ka anyị gere tụkwanụ ya bụ ọmarịcha egwu nke anyị ji wee bido ya bụ ihe emume ka anyị gere tụkwa ya obere n'ihi na ya bụ egwu nwere ihe ọ na-akọwa ndị be anyị kwesịrị ige ntị ma ghọta ka anyị gere ya bụ egwu Anya ga ozi nnụnụ fewe n'ọfịa nụ ha wee wọnye bi Nigeria ife nwekule mewegonu ụmụ Igbo onye edozi anyị lụ ebe a onye ka anyị na-asọ ife nwade mmakule mewonu ụmụ Igbo onye duzi anyị wee ruo ebe a onye ka anyị na-asụ iru onye ka anyị na-atụ ụjọ kedu ka anyị si wee rute n'ọnọdụ a ọ wee bụrụ maka ya anyị ga-agbapụ ya ọsọ wee bido ya bụ ihe emume nke anyị bịara maka ya n'ihi na oge adịghị amatara m nke ọma na ọtụtụ n'ime ndị na-esonye anyị bụ ndị nọ na be anyị bụ ndị ji data ekiri ya bụ ihe emume nke anyị na-eme ya mere anyị agaghị egbu oge anyị agaghị egbu ọtụtụ oge na ya bụ ihe kama ka anyị gbapụ ya ọsọ ka onye ọbụla bụ onye batarala na ya bụ ihe emume ka ọ mara na ya bụ ihe anyị bịara ime bụ ihe dị ezigbo mkpa ọ wee bụrụ maka ya ka m kelegodo ụmụnne anyị ụfọdụ n'ime ụmụnne anyị ndị na-esonyere anyị na iru akwụkwọ bụ Facebook mmadụ dịka Eze Uchenna ọ sị daalụ nwanne daalụkwa onye nke m ekelekwa gị mmadụ dịka Best Pascal ekelekwa gị
Bishopry Fountain ekelekwa gị. Precious Nwosu ekele gị nwaanyị ọma, daalụkwanụ. Ndị na-ekiri na YouTube unu eweliwe, n'ihi na YouTube anaghị egosi m aha ugbu a. Oke, o nwere onye dere ihe na YouTube. Code with Samuel. Code with Samuel bụ ezigbo onye nke anyị na-esonyere anyị kwa mgbe mgbe ọbụla anyị pụtara ime live video otu a. Ụmụnne m ndị Igbo o nwere okwu a na-asị na okwu a na-asa anya na mmadụ ga-ekwu ya. M wee sị ka m pụta taa jụọ anyị ajụjụ, kedu ihe na-eme anyị nwa bụ ndị Igbo? Kedu ihe na-eme anyị nwa bụ ndị Igbo? Ndị Igbo bụ agbụrụ ekwesịrị iji na-eme ọnụ. Igbo bụ agbụrụ ekwesịrị iji na-anya isi. Ndị Igbo bụ ndị kwesịrị ịbụ ha pụta kwuo okwu otu a, obodo edere. Mana kedụzi ihe na-eme? Onye ọbụla jizi ndị Igbo eme ihe egwuregwu n'obodo Naijiria taa. Onye ọbụla jizi ndị Igbo ashine ma sụọ ya n'olu bekee. Onye ọbụla chọrọ ikwu okwu ka ọ dị ụda ma ọkwanụ ka amara ya amara, ọ ga-akpọrịrị ndị Igbo aha. Wee na-ajụ kedu ihe na-eme? Kedu ihe na-eme anyị ndị Igbo? Bifo m bido ya bụ mkparịta ụka nke anyị bịara maka ya taa, achọrọ m ka m rịọ unu niile bikonu maka anyị nwa bụ ndị Igbo. O nwere ụfọdụ n'ime anyị na-adị very very emotional ma sụọ ya n'olu bekee ma a bịa na ụfọdụ okwu. Ọ bụrụ na ị naghị achọ ebe a na-akpọ okwu aha, ọ bụrụ na ị naghị achọ ebe a na-ekwu eziokwu, biko nke ikiriri ugbu a o nwere ike ọ bụrụ na o zuorela gị ka ị hapụ ya bụ ihe emume nke anyị bịara ime ugbu a. Mana ọ bụrụ na ị na-achọ ịnụ eziokwu, ọ bụrụ na eziokwu na-amasị gị nke ukwuu, ọ bụrụ na ị bụ onye ihe gbasara ala Igbo na-emetụ n'obi nke ukwuu, ọ wee bụrụ na ihe ị chọrọ ịnụ bụ eziokwu nakwanụ ihe a ga-eme ka ala Igbo wee gawa n'iru, na onye si ike na ya bụ ihe emume nke anyị bịara ime n'abalị a, n'ihi na ya bụ ihe emume ga-agbasa gị. Ka m kwukwa nke a, unu mana ana m ekwu ya oge ọbụla wee sị na ihe anyị na-eme na peji a na chanel a enweghị onye ọ na-asọ. Na anyị nọ ebe a maka ndị ụka, anyị nọ ebe a maka ndị ọdịnala, anyị nọ ebe a maka ndị Igbo kwere na One Nigeria, anyị nọkwa ebe a maka ndị Igbo kwere na Biafra, anyị nọ ebe a maka ndị kwere na DOS, anyị nọkwa ebe a maka ndị kwere na Maazị Simon Ekpa. Anyị anaghị akpọ oke ebe a. Kedu ihe nji maka ya ekwu? N'ihi na achọpụtara m na ọtụtụ ihe dị nke merela ndị Igbo ji agbasa. O nwere ọtụtụ ihe na-ekewe anyị bụ ndị Igbo. O nwere ọtụtụ ihe ma omeme ya ma amaghị omeme ya, ọtụtụ ihe ekewela anyị bụ ndị Igbo. M wee sị na platfọm a abụghị nke a ga-eji wee na-ekewakwa ndị Igbo ekewa, kama nke a ga-eji wee chịkọ ndị Igbo ọnụ. Ya mere, ọ bụrụ na ị na-eje ụka, mata na ihe anyị na-eme ebe a ga-agbasarịrị gị. Ọ bụrụ ha na ịbụ onye Igbo, ọ bụrụ na ị na-eme ọdịnala ma ịbụ onye Igbo, ihe a na-eme ebe a ga-agbasarịrị gị. Ọ bụrụ na ị kwere na One Nigeria ma ịbụ onye Igbo, ihe a na-eme ebe a gbasara gị. Ọ bụrụ na ị kwere na IPOB mbụ na Biafra Restoration, ihe a na-eme ebe a gbasara gị. Ọ bụkwa na ị kwere na Masob, ma ị kwere na DOS, ma ị kwere na Autopilot, ihe a na-eme ebe a ga-agbasarịrị gị, n'ihi na ihe anyị na-ekwu ebe a bụ maka ọdịmma ndị Igbo. Anyị anaghị akpọ ka ebe a, anyị anaghị arọ otu ebe a. Ọ wee bụrụ maka ya, m wee na-asị kedu ihe na-eme anyị ndị Igbo? Kedu ihe na-eme anyị ndị Igbo? Ana m achọpụta na ọ dị ụzọ ihe abụọ maọbụ atọ, ka m kwugodo abụọ, bụ nnukwu nsogbu anyị nwa bụ ndị Igbo nwere. Kedu ihe bụ ụzọ ihe abụọ ahụ? Nke mbụ bụ na Igbo amaghị otu ha si echekwaba ihe ha nwere. Ndị Igbo amaghị ka esi echekwaba ihe ha nwere. Ya bụ nke mbụ. Nke abụọ wee bụrụ na ọtụtụ ndị Igbo na-ahapụ ihe bụ nsogbu n'onwe ya wee jee chụwa onyinyo, bụ nke ndị bekee na-asụ sị na a na-ahapụ the real object wee jee chụwa shadow. Anyị na-ahapụwa ihe bụ nsogbu n'onwe ya wee jee chụwa ihe na-enweghị isi. Kedu ihe mere m ji maka ya ekwu ihe dị otu a? Ka m kwukwa nke a tupu ọ gbapụ m n'uche, bikonu. Dịka m si kwuo na anyị anaghị akpa oke, anyị na-akọ ihe gbasara ndị ụka, anyị na-akọkwa ihe gbasara ndị ọdịnala. Mana o nwere otu ihe m chọrọ bikonu ka ndị unu bụ ụmụnne m ndị na-ekiri m aka na ntị, maka o nwere ụdị oku ekwentị bụ calls na messages m bịara na-enweta.
ọtụtụ ndị dibịa na-achọ ka ha kpọpụ m n'ekwentị, ọtụtụ ndị pastọ kwa na-achọkwa ka ha kpọpụ m n'ekwentị, ego ole ka m ji eme advert, ego ole ka m ji eme advert. Bikonu ka m kwukwa n'ihi ekwu na Asịrị FM anyị anaghị emere ndị pastọ advert, anyị anaghị emere ndị prọfet advert, anyị anaghị emere ndị ọdịnala bụ ndị dibịa advert, anyị anaghị emekwara ndị eze mmụọ ma ọkwa na eze nwaanyị advert. Onye ọbụla ị hụrụ anyị wetara ihe onyonyo ya na Asịrị FM wee tinye, maọbụ dibịa o maọbụ pastọ o, mara amara na o nwere ihe anyị hụrụ n'ihe onyonyo onye ahụ mere, o nwere ozi anyị hụrụ na ya, anyị na-eche na ndị Igbo kwesịrị ịhụ ya. Bụ ihe anyị ji ebute ihe onyonyo ọbụla anyị na-ebute ebe a. Ndị dibịa, ndị pastọ, ndị eze mmụọ na eze nwaanyị na ndị prọfet anyị anaghị emere ha advert. Ndị online scheme gị mee invest 1000 ka ị nweta 2000, anyị anaghị emere ụdị ndị ahụ advert. Ọ dị mma, nke ahụ adịgodi onwe ya. Ka m bidozie na n'ihe anyị ji maka ya wee bịa taa. Ụmụ Igbo ndị ọma njem ọnụ, asị m ka m jụọ anyị ajụjụ, kedu ihe na-eme? Maka na ọ na-abụ nlelecha ọnọdụ ndị Igbo n'obodo Naijiria ugbu a, ọ na-agba mmegharị. Nsị ọ bụkwa Igbo ahụ mma bụ mgbe m na-eto eto, bụkwa ndị Igbo ahụ mma bụ mgbe m na-eto eto ka bụkwa ndị Igbo ugbu a, ka o nwere ihe ọzọ na-eme? Ndị Igbo mma mgbe m na-eto eto bụ ndị Igbo bụ esi na ihe ahụ ga-eme echi ha sị gị na ọ ga-eme taa. Mana ugbu a ọ dịzị nnọọ ka achịkọrọgo ndị Igbo niile wunye anyị n'otu ololo. Onwe ezi onye Igbo na-ekwu nwa okwu. Ihe a na-emebi, onye ọbụla agba nkịtị. Isi ọkpụtọrọkpụ bụ isiokwu nji maka ya wee bịa taa bụ ihe gbasara akaja utobo asarị dọkụbọ ji ndị Igbo wee na-eme karịkachọ, o ji ndị Igbo wee na-eme n'iru akwụkwọ efere mba ụwa. Wee na-ajụ, kedu ihe kara utobo asarị dọkụbọ obi ịkpụrụ ndị Igbo n'ọnụ n'ụtụtụ n'ehihie n'abalị? Onweghị onye Igbo ga-ekwunwu okwu. O wedujezie m n'ajụjụ nke m bịaziri ịjụ kpọmkwem, si kedu ihe mere na anyị nwa bụ ndị Igbo na ọ na-akara anyị mma, anyị na-aka ewepụta ike, anyị na-aka ewepụta oge mgbe anyị na-alụso nwanne anyị bụ onye Igbo ọgụ karịa mgbe anyị na-alụso onye ama ọgụ? Kedu ihe kpatara ya? Anyị na-aka ewepụta oge, ewepụta mmụọ anyị, ewepụta ike niile anyị nwere mgbe anyị na-alụso ndị Igbo ibe anyị ọgụ karịa ịlụso onye ama ọgụ. Ana m echeta na Disemba afọ 2020 bụ Disemba 2020, mgbe nwanne anyị nwoke bụ Maazị Nnamdi Kanu wepụtara otu ọrụ nchekwa bụ Eastern Security Network. Ya bụ otu Eastern Security Network, kedu ihe o ji maka ya wee wepụta ya? Ka a chụọ ndị na-egbu ụmụnne anyị ọsọ, ka a chụpụ ndị niile na-eyi ndụ ụjọ n'ala Igbo, ndị bi n'ime ọhịa, ndị ugwu ji tọrọ mmadụ wee mere aka ọrụ, ndị na-egbu ụmụnne anyị ka ọkụkọ, ndị na-ekweghị ka ndị nne na nna anyị ha wee jee ugbo, ka a chụọ ha ọsọ. Ọtụtụ ndị Igbo gbara ya mgba, si kedu ihe ga-eme otu onye ga-eje ewepụta otu ọrụ nchekwa, na ọ dị ilegal ma sụọ ya n'olu bekee, na o megidere iwu obodo. Mgbe a na-akọ ihe a, ndị ugwu bụ ndị ọchịehi, ndị Mietiala ewepụtala otu ọrụ nchekwa nke ha kpọrọ Mietiala something vigilante. Ha si na ka ha wee chekwebe atụrụ ha, igwe ewu na atụrụ ha bụ ehi ha na-azụ ebe ọbụla ha nọ. Mgbe a na-akọ ihe a, ndị ofe mmanụ bụ ndị Yoruba ewepụtala nke ha bụ nke a kpọrọ Amotekun, tupu nwanne anyị nwoke bụ Maazị Nnamdi Kanu wepụta nke ya. O nweghị onye ugwu kpọrọ nke ndị Mietiala wepụtara terrorist group. Onwenu bụ onye ugwu mere ya. Nke ndị ofe mmanụ bụ Amotekun, onwenube onye ofe mmanụ kpọrọ ya terrorist group. Mana nke ahụ onye Igbo wepụtara bụ Nnamdi Kanu, ọtụtụ ndị Igbo abọnie, ọtụtụ ndị Igbo emeesi anya si ma kedu ka otu onye ga-esi ewepụta otu ọrụ nchekwa.
ọ bụ ihe ekwesịrị ime eme anyị wee gbawa mgba. Ndị na-agba mgba na-agba mgba maka gịnị? Maka na ọ bụ onye Igbo. Ọtụtụ n'ime ndị ahụ gbara Maazị Nnamdi Kanu mgba mgbe ewepụtara ya bụ otu Eastern Security Network ekwunube mpim kamgbe ndị ugwu ji wee na-egbu ndị mmadụ na be anyị. Ọtụtụ n'ime ha ekwunube kpakam kamgbe ndị ugwu ji wee na-atọ ndị mmadụ nke emere n'ụzọ ụwa anyị. Onweghị ọtụtụ n'ime ha ekwughị okwu, ma ọkwa ka nsị imirikiti n'ime ha ekwughị okwu. Nke a na-eme n'ebe dị iche iche ka m hapụ ije gụwa maka na ọ dị ọtụtụ. Onwe onye kwuru okwu mana maka na nwanne gị pụtara sị na ọ na-ewepụta otu ọrụ nchekwa, everybody abọnie. Ọ dị mma. O nwere otu ihe onyonyo m ga-achọ ka anyị gere na nkenke oge, bụ ihe onyonyo Maazị Nnamdi Kanu mere na ya bụ Disemba 2020 mgbe o wepụtara ya bụ otu ọrụ nchekwa Eastern Security Network. Mgbe o mere ya announce, mgbe o kwupụtara ya wee gwa ndị ụwa na ya bụ otu ọrụ nchekwa na-arụzi ọrụ, ka anyị ga-ekene ụfọdụ okwu o kwuru na ya bụ ihe onyonyo. Maka na ọ dị ka ọtụtụ n'ime anyị echefugo ebe anyị bidoro. A sị na onye na-amaghị ebe mmiri bidoro, onye na-amaghị ebe mmiri bidoro wee mawa ya anaghị ama ebe ọ kwụsịrị. Ya mere ka anyị ga-ekene ụfọdụ n'ime okwu ya bụ nwanne anyị nwoke bụ onye nọ n'ụlọ mkpọrọ ugbu a bụ Maazị Nnamdi Kanu kwuru mgbe o wepụtara ya bụ otu ọrụ nchekwa Eastern Security Network. Ka m bịakwanụ. Announce our preparedness to defend the land of Biafra. And having waited for very many years for the governors in our land, the entire East, by which I mean the Southeast and the South-South, to do what their counterparts in Yoruba land did, and even what the terrorist Mietiala also managed to do, which they have failed to do up until this very day. We have decided to take it upon ourselves to defend the land of Biafra. We are determined and we are resolute, and we are not going to stop until we eradicate every trace of Fulani terrorism, every trace of hegemonic Janjaweedism in our midst. Until that happens, we are not going to waver, we are not going to retreat, not 1 inch, not 1 iota. We have come that we may do the bidding of the Most High for that which we were sent, or should I say born, in the first place. We are going to defend our land against the ravages of Fulani terrorism. We are going to defend the lives of our people against state-sponsored extrajudicial killings by the zoo and forces. We cannot allow what happened in Obi, Watampo, in Aba, in Afaruku, in Emene to happen anymore. It can no longer happen in our land. Today, we are sending a note of warning, or should I say caution, to all those that delight in shedding the blood of Biafrans and innocent people right across the length and breadth of this zoological republic called Nigeria. That from this day onwards, any attempt to kill innocent people will be kindly reciprocated. Any attempt by the zoo army or the police to kill innocent populations the same way they did in Obi will be met in equal measure. Therefore, it has fallen upon this very generation to defend our land against the excesses and ravages of Fulani terrorism and the hegemonic tendencies of the Sokoto Caliphate. For years, our mothers have not been able to go to the farms. Our daughters are being raped and cut into pieces. Onwe ihe nna nọ ebe a ka ọ na-akọwara unu ihe mere o ji wee hibe ya bụ otu ọrụ nchekwa Eastern Security Network. Maka na ụmụnne anyị anaghị aganwuzi ugbo, ndị nna anyị na ndị nna anyị anaghị aganwuzi ugbo, ma atọghọ mmadụ asị na awakporo onye a wee dị na nwaanyị n'ike, ma ụmụ nwaanyị nọ na di, ma ụmụnne anyị ndị nwaanyị. O wee bụrụ ihe mere ya bụ nwanne anyị nwoke bụ Maazị Nnamdi Kanu ji wee wepụta ya bụ otu ọrụ nchekwa Eastern Security Network. Mana ndị Igbo si na o mere arụ
Maka gịnị? Maka na ọ bụ onye Igbo. Ka anyị gakwanụ n'iru. Everybody is aware of what transpired at Nimbo, and also warning what is happening right now in Delta, what is also happening in Ebonyi State, and also in parts of Abia. We cannot allow it to continue. We have cowards and spineless, lily-livered idiots as governors. They have given over our land to the Janjaweed to occupy in perpetuity. This very generation, this very IPOB will not tolerate it. Not now, not tomorrow, not ever. We would rather all perish and die than to allow our land to be taken over by the Janjaweed. It cannot happen. This is a warning to all the governors who are conspiring due to one political consideration or the other to give our land to infidels and blood-sucking demons from the Sahel. It cannot happen, not under our watch. It's not going to happen. Not now, not tomorrow, not ever. Our invaders, we are being told, come from Senegambia. We are being told they come from Mali. Some are from Niger Republic. Some are from Chad, according to the governor of Kaduna State, El Rufai. Therefore, we are setting up the Eastern Security Network to come. Onye a ọ kpọrọ aha ugbu a bụ gọvanọ na-achịbu Kaduna steeti mgbe ahụ bụ amam ka ọ ka na-achị ugbu a ọ dị ka ọchịchala bụ El Rufai si na ha bụ ndị na-egbu mmadụ na be anyị, ha bụ ndị na-atọrọ mmadụ si na mba Afrịka dị iche iche ma Senegal ma Mali ma Benin Republic ma Niger Republic. Otu onye ahụ bụkwa El Rufai ahụ bụ ihe sịrị ndị ugwu na onye ọbụla na-alụsa Boko Haram ọgụ na-alụsa ndị ugwu ọgụ. Ndị ugwu ahụ unu na ha na-emekọ ihe na protect a terrorist group ka ọ hapụ inwe ihe mere ha, mana ụmụnne gị, nwanne gị nke si na agaghị egbuzi gị, nwanne gị nke si na ihe a na-eme gị adịghị mma na ọ ga-akwụsị n'oge ebe, o wee bụrụzi onye kpara arụ n'anya gị. Ndị Igbo, kedu onye mere anyị ha? Ka anyị gakwanụ n'iru. Combat the excesses of these vagabonds and criminals from across the Sahel. Along the same lines as Amotekun and even the ones set up by the terrorists themselves, Mieti Yala. What we are launching today officially before the congregation of a global audience is the Eastern Security Network. Not a Biafran army, no. Anytime this army will march, we shall let the world know. But for now, and for our present purposes, we are there to defend the land of Biafra against these marauders from the Sahel, against a very determined incursion being led by terrorists, Fulani terrorists to be precise. What we are doing is no different from what Amotekun is seeking to achieve in Yoruba land. What we are doing is not far from what Mieti Yala, the terrorists themselves, are seeking to achieve in the northern part of the damnable Zoological Republic. Ọ dị nnọọ ka ya bụ nwanne anyị nwoke bụ Maazị Nnamdi Kanu, onye ndu. Ọ dị nnọọ ka ọ mara ihe ga-eme, ụdị mgba a ga-agba ya na ya bụ otu ọrụ nchekwa. Mgbe ọ na-agwa ha ihe a bụ ihe onyonyo okwu mgbu o kwuru o ji wee bupụta ya bụ otu ọrụ nchekwa Eastern Security Network. Mgbe ọ na-agwa ha wee sị na ihe ya bụ otu na-achọ ime bụ nnọọ otu ihe ahụ otu Amotekun na-eme, bụ ichekwa ala Yoruba, ichekwa ihe ha nwere. Na ọ bụ nnọọ otu ihe ahụ nke ha bụ ndị Mieti Yala, bụ ndị nwa na-egbu mmadụ, ndị nwa na-atụ ụjọ, ka m kwuo ya otu ahụ. Na ọ bụ nnọọ otu ihe ahụ kwa ha na-eklem na ha ji their own security outfit eme, ka a chọrọ iji Eastern Security Network eme. Mana emechakwara ndị Igbo asị na o mere arụ. Kedu ihe mere ọ ga-eji ehibe otu ọrụ nchekwa? Ka anyị gakwa n'iru. Our response to the endless cycle of insecurity, lawlessness, mayhem,
destruction of lives and properties in Biafra land is the launch of this very Eastern Security Network, this very day. In the coming days and weeks, you will see them in their uniforms. You will see them performing very critical and vital functions of ensuring the security of our land. I urge each and every one of you to give them your maximum cooperation. Attempts in the past to resolve this very raging Fulani terrorist incursion into our land has been very fragmented and piecemeal. It has never worked. Just a few days ago, we received reports that Delta State under Governor Ifeanyi Okowa launched what he referred to as Delta Safe Operation Delta Hawk, only for Delta State. Whereas Yoruba governors launched Amotekun to safeguard the whole of Yoruba land. Miyet Yala launched their own vigilante group to safeguard the interest of Fulani Janjaweed all over the Zoological Republic. When you come to the east, by which I mean the southeast and the south-south, all the governors there are cowards. They have not done anything to secure our lives and our properties. That is why we felt it is necessary for us to do the right thing to protect our land, or else we will go the way that the Hausa people went. And we are not going to allow that, not under our watch. They have managed to fragment our people. They have managed to divide us. No governor in the southeast or south-south has the courage nor the conviction to stand up to defend the people. Therefore, we must. Therefore, IPOB must defend our land to the very last blood in our bones. O nwere ihe nwanne anyị nwoke kwuru ebe a, onye ndu Maazị Nnamdi Kanu. I like calm this man. Ọ na-agwa gị na ndị na-achị gị bụ ndị gọvanọ gị na onweghị ihe ha menwuru. Nke a bụ eziokwu n'ihe gbasara ọrụ nchekwa. Mana nke kacha agba mmegharị bụ ihe na-eme na ihe mewu ụmụ ogbenye. A sị na o nwere ebe ndị ugwu bụ ndị na-egbu mmadụ, ndị na-asụ mmadụ akwụ n'abalị. A sị na o nwere ebe ha bịara wakpo otu obodo maọkwa ka nsị a village maọbụ a community. Akọwa akụkọ ya ndị a na-achị gị asị gị na ọrụ nchekwa anọghọ gọvanọ n'aka, na onweghị ihe gọvanọ ga-emenwu na-abụghị ma ọ dasị na Abuja wee bịa. Mana gọvanọ chọọ ime njem, gọvanọ ga-akpọnwụ achinye ya ndị ọrụ nchekwa ole ọ chọrọ. Ọ chọọ sịgodị na ọ chọrọ polisi mmadụ 100, a ga-achinye ya maka na ọ bụ gọvanọ. Sinetọ na-eme njem, ọ sị na ọ chọrọ polisi 100, a ga-achinye ya maka gịnị? Maka na ọ sinetọ. Mana mgbe o rụziri ụmụ ogbenye, ọ na-emezi n'ahụ ụmụ ogbenye, ịnụ na onweghị ike ha nwere. Na ọ bụ mgbe ọ dabịara from Abuja before ha emenwu anything. Okwu a Maazị Nnamdi Kanu kwuru mgbe o hibere ya bụ otu ọrụ nchekwa Eastern Security Network. O nwere ihe ọjọọ ọbụla o buru ndị Igbo n'obi? N'okwu a anyị gere ugbu a, anyị kegechabe ya bụ okwu, mana asị m ka njidebegodo ebe a. O nwere ihe ọjọọ ọbụla o buru ndị Igbo n'obi? Kedu ihe meziri nọ ndị Igbo? Ndị nwa na-ata agbụ n'obi bụ ihe taziri wee gbuo ya n'anya, werezie nwanne ha nwoke were sizi ndị obodo Naijiria. Were nwanne gị nwoke were si gọọmenti etiti Naijiria. Ka gịnị mee? Ka ewenye gị ego? Ka ewenye gị political position? Ndị niile kpara nkata ya bụ ire nwanne anyị nwoke, ndị niile kpara ya bụ nkata, ndị niile gbara ya bụ mbọ, kedu ihe na-eme ugbu a? Ma ndị ekwere nkwa na ha ga-abụ president, ma ndị ekwere nkwa na ha ga-abụ vice president, ma ndị ekwere nkwa na ha ga-abụ senate president. Ndị Igbo emechalanu ya bụ ihe emume ntuli aka bụ election. Akpọla onye ọbụla overhead, esi na president ewezọwasị na ọzi ka enye ndị Igbo senate president. Emecha ma senate president nwa, ma vice president, ma president na onwe nke ruru ndị Igbo. Maka gịnị? Maka na ndị Igbo enweghị ike ịchịkọ ọnụ. Ndị Igbo enweghị ike ijikọ onwe ha ọnụ were otu olu wee kwuo okwu.
ana m ekwu ya oge ọbụla sị na ọ bụrụ na ndị Igbo ga-ejikọ onwe ha ọnụ, wepụ ụka, wepụ ọdịnala, ihe ahụ niile na-ekewa anyị. Anyị sị na anyị chọrọ nọ na Naịjirịa, ndị Igbo zuru ka eme ịzọta ihe ọbụla ha chọrọ ịzọta n'obodo Naịjirịa. Anyị sịkwa na anyị chọrọ ikewa, ndị Igbo zuru ka eme ịzọta ihe ọbụla ha chọrọ ịzọta ka e wee kewaa. Mana kedu ihe na-eme? Ndị Igbo ha ga-abịakọ n'ọnụ, ha ga-abịakọtakwa n'ọnụ were otu olu wee kwuo okwu. Mgbe ị bụ nwanne gị wee pụta n'ama wee na-atụsa nwanne gị, na-akọ na nwanne gị abụghị mmadụ, na nwanne gị mere nke a mee nke ọzọ, o wee bụrụ sọ ihe ọjọọ ka ị na-akọ maka nwanne gị n'ama. Agbata obi gị nke izizi, nke mbụ bụ na agbata obi gị ama nwezi nkwanye ugwu ọbụla nyere nwanne gị ahụ. Nke abụọ wee bụrụ na ụbọchị agbata obi gị ahụ ga-eme gị ihe, ọ ga-eme gị ihe ka onye na-enweghị mmadụ, n'ihi na ị werela aka gị wee rụọ onwe gị wee gwa ndị ụwa na ị nweghị mmadụ. Ihe na-ekewa anyị bụ ndị Igbo erikanụ. Ndị Igbo ka anyị tụfuonu ụfọdụ ihe na-ekewa anyị, ụfọdụ ihe na-ekewa anyị ka anyị tụfuo ya. Ihe dịka ụka na ọdịnala, nke ahụ bụ nke m na-ekwusi ike ka anyị tụfugodo. Ihe ọbụla ị na-ekpere dịrị gị na chi gị, ewe na m na-ekpe ụka isi na ịbụ onye ọdịnala, ịhụtaghọzịa m ka onye iro gị n'ihi na ekweghị m n'ihe ikwenyere. Ewere maka na ịbụ onye ọdịnala ma mbụ onye ụka, ịhụtaghọzịa m na mbụ onye iro gị n'ihi na ekweghị m n'ihe ikwenyere. Otu a iru anyị si wee dị n'iche n'iche, ka uche anyị si wee dị n'iche n'iche, otu a ka agụgụ isi anyị si wee dịkwa n'iche n'iche. Maka na ihe na-ekwu na ị dị right eminho na ndị wrong automatically. N'ihe na-ekwu na ịma na ị dị right na ya eminho na mụa dị wrong automatically. O nwere ihe nche igosi unu ụmụnne m. Ihe a ndere n'akwụkwọ a, onye na-agụ ya otu ọ nọ, ama m na otu ọ bụ na vidio o nwere ike ịtụgharị, mana onye na-agụ ya otu ọ nọ, ihe n'ebe a bụ 6. Mana o nwekwanụ onye nọ, ọ bụ na ndowere edowe ebe a, onye na-agụ from ebe a na-agụta 6, mana ntụgharịkwanụ ya atụgharị, ọ bụrụ gịnị? Ọ ghọrọ 9. Onye na ebe a ga na-ahụta ya ka 6, onye na ebe a nọ ga na-ahụta ya ka 9. O wee bụrụ gịnị? Maka na ịdị right n'ihe ị na-ekwu, emin hụ na ndị wrong. Anyị abụọ nwere ike ịdị right, mana maka na anyị adịghị enye onwe anyị chance ka anyị nụ ihe anyị na-ekwu, anyị abịabesi ka anyị kpaa nkata ka ụmụnne. Ihe ọbụla anyị na-ekwu ọ bụrụzi ọgụ na mgba tupu anyị aghọta onwe anyị. Ihe ọbụla anyị na-ekwu ọ bụrụzi ọgụ na mgba tupu anyị aghọta onwe anyị. Ọ bụ ihe jọgburu onwe ya na-abịa n'ala Igbo asị na ụka na ọdịnala kewere ndị a. Abịakwa n'etiti ndị ụka, enwezie different denominations, aka na-ekewekwa. Onye Katọlik asị na nwa ya agaghị alụ onye Anglican maka na ọ dịghị ekpe Katọlik. Onye Pentikọstal asị na nwa ya ama nlụ onye Katọlik, ma na nwa ya ama nlụ onye White Garment Church maka na ọ dị ekpe ka ha si ekpe. Ọkwa ndị Igbo ka anyị niile bụ. Kedu ebe si bute ihe a niile kewere anyị? Kedu ebe si bute ihe a niile kewere anyị? Nke ahụ wee bụrụ maka ndị ụka na nkewa nke ha. Ndị ọdịnala bịakwa, dibịa na dibịa a na-ama aka na-agba onwe ha war every day. Ọdịnala nche na ọ bụ ihe kwesịrị iji wee chịkọta ndị Igbo ọnụ. Omenala Igbo kwesịrị ihe ịbụ ihe na-atọ ụtọ onye ọbụla. Ọ ga-abụ onye ọbụla na-ekiri ya ọtọ ya ụtọ. Apụtazịa ndị dibịa ekwezi mmadụ nụrụ ihe na Facebook, ma onye ada ama onye aka, onye a na-ama onye aka, ma onye ada ama onye aka, onye a na-ama onye aka. Ike ahụ niile eji ama aka ahụ, ike ahụ niile eji aka ọnụ ahụ, unu wetanụ ya bụ ike ka anyị chịkọ uche ọnụ dịka ndị Igbo, ka anyị mara ihe anyị mere onwe anyị. Ka anyị chịkọ uche ọnụ dịka ndị Igbo ka anyị mara ihe anyị mere onwe anyị. Mgbe na-ajụ, ọ bụ Nnamdi Kanu bụ onye chịkọbara ya bụ otu ọrụ nchekwa Eastern Security Network ka o wee chekwa ụmụnne anyị? Onyanwa bụ onye iro ndị Igbo. Nke ahụ aga. Wee bịa na kedu ihe a na-akpọ onye nke ọzọ, Utobo Asari Dokubo. Utobo Asari Dokubo
Asarịdọkụbọ emeela ka onye ọbụla mara na ọ bụ aka ya na ndị otu ya bụ ihe dị na imirikiti n'ime mkpamkpa niile na-akpa n'ala Igbo, karịsịa Imo steeti Imo ya na ụfọdụ mpaghara ndị ọzọ nke ala Igbo. N'otu ajụjụ ọnụ nke onye nta akụkọ bụ Shehu Okimbaloye nke Channels Television gbara ya ka ọ nọ wee kwuo, ebe Shehu na-ajụ ya si ya, kedu ị nwere ndị agha nke gị? Ọ sị mba, na ya enweghị ndị agha nke ya, na ihe ya nwere bụ ụlọ ọrụ na-azụ ndị agha nke na-enyere ndị uwe ojii obodo Naijiria aka iweta ezi ọrụ nchekwa. Anụrụ m nke ahụ wee chịa ọchị. Onye ahụ sị na o nwere ụlọ ọrụ na-azụ ndị agha na-enyere ndị uwe ojii aka iweta ezi ọnọdụ nchekwa. Ka m chetakwara unu otu okwu ọ gwara ndị Igbo ọnwa ole na ole gara aga. Otu okwu ọ gwara ndị Igbo ọnwa ole na ole gara aga, maka na ndị Igbo ọ dị ka anyị na-echefukarị ihe. Ọtụtụ n'ime anyị ọ dị ka anyị na-echefukarị ihe. Anyị ga-ahapụ ndị ama, ndị na-akparị anyị, ndị ama, ndị na-emegide anyị, anyị sị na nwanne anyị ka mma ịlụso ọgụ. Ka anyị gere ya bụ ihe Utobo kwuru ọnwa ole na ole gara aga. You take your leprosy hand to write. You don't have respect for the people who bought your father. Is it every Calabar man that is a Calabar man? Do you know your roots? That you talk to me. You don't know that people own this Calabar. Biko nụ ụmụnne m ndị Igbo ndị ọma njem ọnụ, ya bụ ihe emume, ya bụ ihe mkparịta ụka nke nsị ka m bịa na mgbede a ka anyị nwee. Onye ọbụla na-esonyere anyị na ya bụ ihe emume, ị na-esonye anyị na Facebook ọ na YouTube ka isi esonye anyị, biko naanị otu ihe ọma ị ga-emere m bụ inyere m aka tụsa ya bụ ihe onyonyo ka onye ọbụla bụ nwa afọ Igbo bịa sonye anyị na ya bụ ihe emume, n'ihi na ya bụ ajụjụ m bịara ịjụ n'abalị a bụ ajụjụ dị ezigbo mkpa na onye ọbụla bụ nwa afọ Igbo ga-ajụ onwe ya. Onye ọbụla bụ nwa afọ Igbo kwesịrị ichebere onwe ya echiche. Onye ọbụla bụ nwa afọ Igbo kwesịrị ile onwe ya anya, lee ọnọdụ ndị Igbo anya, ka anyị mara ebe anyị kwụ akwụ, mara otu anyị ga-esi eme ka ala Igbo dị mma, maka ala Igbo gaa n'iru. Ka anyị gere ya bụ okwu Utobo. You are law abiding. Igbos, I don't know them. I don't know where they come from. Because I know that if not for British intervention, I will still be selling them. Ndị Igbo, unu anụrụ ihe Utobo kwuru ebe a maka ndị chefugoro? Ọ sị na ndị Igbo nọ manye ndị ha bụ, na ọ bụrụ na ọ bụghị maka enyemaka ndị Britain na ọka na-ere ndị Igbo ruo taa dịka nna ya si were ndị Igbo. Ka anyị gekwa ya ọzọ. Igbos, I don't know them. I don't know where they come from. Because I know that if not for British intervention, I will still be selling them. The way my father sold them. Unu na-anụkwu ya? Ndị Igbo, ọ na-abụ nleche nwoke a kpọrọ Asarịdọkụba anya, amaghị m ihe m ga-akpọ ya bụ nwoke akpọ. Onye na-ewetara ndị Igbo ọnụ, ndị Igbo nwere ihe niile. Mgbe na-ajụ akwụkwọ nwa niile ndị gụrụ akwụkwọ n'ala Igbo gụrụ, kedụzi ihe eji ya eme? Ọ bụrụ na onwe onye ga-agwa nwoke okwu ma ọgọdụ kpụpụ ya n'ụlọ ikpe, maka nke a karịala. Kedụzi ihe eji ya bụ akwụkwọ ndị Igbo gụrụ akwụkwọ gụrụ eme? Ndị Igbo bụ lọya, ndị Igbo bụ dọkịta, ndị Igbo bụ injinias. Kedu ihe nwoke a na-akọwa bụ na ndị Igbo niile bụzi ihe a na-akpọ achịkọta ekwu ọnụ, n'ihi na o kwuchakwara ya bụ okwu. Onwe onye sịrị ya pim. Onwe onye sịrị ya pim. Ka anyị gakwanụ n'iru. Now look at you people in Igbo land. Look at how you are dying. Woto. You are talking. Na anụkwu ya na unu na-anwụ woto, na unu na-anwụ woto. Utobo na-agwa ndị Igbo okwu, mana onwe onye Igbo ga-ekwunwu okwu. Onwe onye Igbo ọnụ kwere gwa ya okwu. Onwe onye Igbo ọnụ kwere to take the case up. Mana ọ bụrụ onye Igbo bụ ihe mere ihe ọbụla, ka hapụ ikwu too much, ka anyị ga-ewegoro. You will do video to sell that Alhaji has run away. You don't see me? I don't run. As you dey see me, You will do video to sell
that Elijah has run away. Egbe ka ọ na-egosi unu. You dey see me? I don't run. Ofu egbe ka o wepụtara. Ọ na-eweta ọzọ ugbu a. You see me? I don't run. On our head, no correct. Asị gịnị? Una head no correct. Ndị Igbo ka ọ na-agwakwa. Igbo, a whole Igbo tribe. Ka mmadụ na-agwa ụdị ihe a. Ọ bụ ịsọ ọsọ na ọ na-ekwu ya na ọ nọkwa na be unu, ọ nọkwa n'ala gị wee na-akpa mkpamkpa. Mgbe ọ na-akọ ihe a niile, ọtụtụ ndị mmadụ amabe na aka ya dị na imirikiti n'ime ya bụ mkpamkpa na-akpa n'ala Igbo. Ka anyị gakwanụ n'iru. I had no correct. It be like someone they look for who go finish on. Look for na everywhere finish on. It be like say una dey look for who go finish una. Ndị Igbo ka a na-agụ ihe a. Onye ọbụla agba nkịtị. Onye ọbụla agba nkịtị. Mana ọ bụrụ unu ewekwana n'iwe. Onwe ndị na-akpọzi onye ọbụla na-akpọ n'ekwentị biko chere oge ka na-abịa mgbe m ga-etinye ya bụ ekwentị ka onye ọbụla na-akpọ ka o sonye. Ka m kwuchegodi ihe mkpụ n'ọnụ. Ọ bụrụ na ọ bụ onye Igbo, ihe ọbụla onye Igbo mere nke na-aka agbamgharị agbamara bụ na onye Igbo zuo kọpụ garị, onye Igbo zuo ọkụkọ, akpụta ya, akụọ ihe, kụgbuo ya, gbaa ya ọkụ. Mana ejide ndị ugwu, ndị tọrọ mmadụ, ejide ndị ugwu, ndị kpara arụ dị iche iche n'ala Igbo, eme ha vidio si na a na-akpọfe ha enye n'aka ndị ọrụ nchekwa. Kedu ihe mere o ji wee dị otu ahụ? Kedu ihe mere na onye Igbo, na obi na-ata onye Igbo mmiri ma ọ hụ nwanne ya? Kedu ihe kpatara ya? Hello? Hello, good evening. Ekenekwa m. Ndewo, sir. Ndewo. Anọ m na live program. Ama m ka ị na-esonye na ya bụ program. Ọ bụ na ị na-esonye na ya bụ program, emecha ka ị kpọchie mazụ ka ị kwuo. Okay, ngwa nsogbu adịrọ. Ọ dị mma. Ọ wee bụrụ ya, onye Igbo, ọ bụrụ ndị DOS ime Simon Ekpa attack, maọkwanụ ndị autopilot ime DOS attack, anyị enwe ike ya abịa m ebe a ịkwụnyere Simon Ekpa ndị autopilot, abịakwa m ebe a ịkwụnyere ndị DOS. Onwe onye m kwuru, ihe m kwu bụ n'eziokwu, ihe m kwu bụ ka ndị Igbo jikọta onwe ha ọnụ. Abịakwa m ịkwụnyere ndị Naijiria, ndị kwere na Naijiria, abịa m ịkwụrụ ndị kwenyere na Biafra. Ihe m bịara bụ kedu ihe a ga-eme ka ala Igbo dị mma? Kedu ka anyị ga-esi abịakọta ọnụ, ma ndị DOS, ma ndị autopilot, ma ndị masob, ma ndị ihe ọbụla, ma ndị ụka, ma ndị ọdịnala? Kedu ihe a ga-eme ka ndị Igbo jikọta onwe ha ọnụ, were otu olu na-ekwu okwu? Kedu ihe a ga-eme ka ndị Igbo jikọọ onwe ha ọnụ? Kedu ihe a ga-eme ka ndị Igbo jikọọ onwe ha ọnụ? Ihe a ga-eme ka ndị Igbo jikọọ onwe ha ọnụ, n'uche m, ihe ọbụla m na-ekwu ebe a bụ n'uche m, bụ na nke mbụ bụ na ndị Igbo ga-amụta otu esi echekwebe ihe ha nwere. Ndị Igbo ga-amụtarịrị otu esi echekwebe ihe ha nwere. Agbụrụ niile bụ tribe niile nọ n'obodo Naijiria ma otu esi echekwebe ihe ha nwere, beresọ ndị Igbo. Onye ugwu kparụ, ị ga-ahụ ka ndị ugwu si agbagharị ka napụta ya, ma ọ bụ na aka kpara ya. Aka kpara onye Yoruba, ị na-afụ ka ndị ofe mmadụ si agbagharị ka napụta ya. Mana onwe ka aka si kpara onye Igbo, ndị Igbo ibe ya ahụliwe elu na-aṅụrị. Onwe ihe dị iche na ihe Maazị Nnamdi Kanu si na ọ chọghịzi ihe a na-eme ụmụnne ya, si hapụ ụmụnne ya ka ha lawa. Onwe ihe dị iche na ihe o mere na ihe Sunday Igboho nke Yoruba mere, onye si na ihe a na-eme ụmụnne ya adịghị mma, si hapụ ụmụnne ha ka ha lawa. E wee jide Maazị Nnamdi Kanu
izuụka ole na ole ejidechere maazị Nnamdi Kanu ejidekwa ya bụ Sunday Igboho. Ndị ofe mmanụ agbagharịwa si na nke a bụ nke ha, na a ga-ahapụrụ ha nke ha. Ha gbagharịwa ndị Igbo a na-achị ọchị, ndị Igbo a na-achị nwanne ha ọchị, nwanne gị sị ka ọ dịrị gị na mma. Ndị ofe mmanụ gbagharịwa wee napụta nwanne nke ha, erelizie ya. Maazị Nnamdi Kanu anọkwara n'ime na-ata ahụhụ. Even ndị ụlọikpe abụọ asịlasị hapụ nwanne anyị nwoke bụ Maazị Nnamdi Kanu ka ọ lawa, na onwe ihe o mere. Ụlọikpe abụọ, nke dị na steeti Abịa na nke dị na Abuja, asịlasị hapụ ya na onwe ihe o mere. Aka jidekwa ya, ndị Igbo aka gbachikwa nkịtị. Aka jide ya, ndị Igbo agbachi nkịtị ka onwe ihe na-eme. Excuse me. O nwere otu nwoke onye ugwu ama dịka Abba Kyari, onye na-arụ ọrụ uwe ojii, kparala mkpamkpa dị iche iche n'ala Igbo. Ya bụ Abba Kyari, mgbe Hush Puppy nwechara nsogbu, eburu Hush Puppy wee laa mba US. Emecha ndị FBI during their time of investigation ha chọpụta na Hush Puppy na Abba Kyari, onye police na Nigeria, nwee connection, na onwe ihe ha abụọ na-arụ. Then Abba Kyari wee ndị FBI asị na ha ya bịa akpụrụ Abba Kyari. Kedu ihe ndị ugwu mere? Ndị mara ka esi echekwa nke ha, ndị mara ka esi echekwebe ihe ha nwere. Kedu ihe ha mere? Ha wee jee bonitezie, o nwere okwu Abba Kyari nweburu na Nigeria, ejikwe wee rie ngarị erihe ngarị, ụdị ihe ahụ. Wee jee bolite ya bụ okwu ka ọ iri ngarị ka ọ dị okwu, ọ dị ka okwu ọgwụ, echefugo m ya bụ okwu ya bụ Abba Kyari nweburu. Ndị ugwu wee jee bonitezie ya bụ faịlụ, si na Abba Kyari nwere case na Nigeria to answer, na ha agaghị ahapụ ya ka ndị FBI kpụrụ ya. Kedu ihe mere? Ha akpụrụ Abba Kyari, asị na ejecha court, asị na akpụrụ gị eje na Kuje prison. Nọgide Abba Kyari etiwezie mkpu si na o nwere mkpu o tiri na ndụ ya dị at risk. O wee bụrụ na ọtụtụ ndị mmadụ, ndị o megoro ihe mgbe ọ na-arụ ọrụ uwe ojii, ndị o jidere na ndị aka ha dị ọcha, ọja amụzie ha na ya bụ prison. Ọ dị ka ha nyere ya obere nsogbu, obewe si na ndụ ya nọzi at risk. Kedu ihe mechara mee? Ọkwa ndị ugwu mechara clear case Abba Kyari, si na onwe ezi ihe o mere. Ndị mara ka esi echekwa nke ha, emecha clear case ya, si na onwe ezi ihe o mere. Mana Maazị Nnamdi Kanu ka nọkwa n'ime, even ka court si gosi hapụ ya na onwe ihe o mere. Ndị Igbo niile agbachie nkịtị. Otu ndị Igbo ahụ rekwere Maazị Nnamdi Kanu abịazịa na ndị kwere na One Nigeria. A sị na onwe onye mbịara ebe a ikwunyere, onwe onye mbịara ebe a ikpe olu ya. Abịazịa na One Nigeria, ndị Igbo ahụ kwerekwa na One Nigeria, ọkwa ndị Igbo bụ ihe gbara Maazị Peter Obi mgba. Ọtụtụ ndị Igbo ahụ kwere na One Nigeria gbakwara Maazị Peter Obi mgba, si na oruho ịbụ president Nigeria. So ndị Igbo kedu ha ga-emere anyị eme? Onye si na ọ chọrọ Biafra asị mba na ọma mme. Onye si na ọ chọrọ ịbụ president, ndị Igbo asịkwa mba na ọma mme. Peter Obi ahụ pụtara sị na ọ chọrọ ịbụ president Nigeria, ọkwa Igbo politician. How many Igbo politicians bụ ihe sọpọtụrụ ya? Ndị ahụ gbakwara mbọ wee jee kpọlata Maazị Nnamdi Kanu, ndị ahụ gbakwara mbọ mee ihe niile ha mere, wee jee kpụrụ ya n'ike wee kpọlata ya. N'ụfọdụ ihe a ngụgoro ugbu a, unu kwesịrị inwego agụgụ isi. Unu kwesịrị ị na-eche eke ọfụma. Nwanne gị na-emefegodu, ịkpọnata nwanne gị ụlọ, unu akpa nkata dịka ụmụnne, ịdụọ ya ọdụ. Ọtụtụ n'ime ndị a jere
kpụlata Maazị Nnamdi Kanu makwa ndị kpara ya bụ nkata ka na-akpakwa nkata otu a ga-eji kpụlata Maazị Simon Ekpa. Maka gịnị? Maka na ọ bụ onye Igbo. Maka gịnị? Maka na ụfọdụ ndị Igbo ọ na-akara ha mma mgbe ha na-alụso nwanne ha ọgụ karịa ịlụso onye ama ọgụ. Ndị Mieti Ala wepụtara ọrụ nchekwa nke ha kpọọ ya security outfit. Ndị ofe mmanụ ewepụta nke ha Amotekun kpọọ ya security outfit. Gọvanọ Delta State that time wepụta nke ya kpọọ ya Delta something something security outfit. Maazị Nnamdi Kanu wepụta nke ya unu akpọọ ya terrorist. Asari Dokubo apụtala ugbu a si na nke ya bụ military company. Military company ọ ihe ọ kpọrọ ndị nwe o ji akpa ya bụ mkpamkpa ọ na-akpa n'ala Igbo. Maka ndị na-egebe ya bụ ajụjụ ọnụ nke onye nta akụkọ bụ Shehu Okimbaloye gbara ya na Channels Television ebe ọ nọ kwuo ya bụ okwu, ka anyị gere ya bụ ihe na nkenke oge. Ka m bịakwanụ. Do you have an army of your own that you control? I don't have an army, but I have a private military company that was engaged by the government of Nigerian state. And I've been doing the work for the Nigerian state. Private military companies exist all over the world. We have Black Waters, we have Wagner, we have so many private military companies. They are not even new to Nigeria. The only thing new is that maybe a Nigerian is now providing the same services that South African and Belarusians and other people provided to fight Boko Haram. And this thing, if it was on BBC, there was a BBC documentary on South African mercenaries that were in Nigeria, fought in Nigeria, and I listened to the interview where they said they were even sabotaged by the military when they were here. So I have a private military company that is engaged by the government, and we fought. We are fighting side by side with the Nigerian military in many places. Places like Kaduna, Abuja, or where? Where are these places? In Niger, in Plateau, in Imo, in Abia, and in part of Rivers State. We were in Anambra before. They pulled us out of Anambra. But we're in Plateau and we're doing. Ọ dị mma, nke ahụ bụ okwu ya bụ Utobo Asari Dokubo kwuru mgbe onye nta akụkọ bụ Shehu Okimbaloye na-agba ya ajụjụ ọnụ. Asị m unu tụlee ihe ọfụma. Ndị ugwu wepụtara nke ha, ndị Mieti Ala wepụtara nke ha si na ọ bụ security outfit. Ndị Amotekun wepụtara nke ha security outfit. Gọvanọ Delta State Asaden bụ Gọvanọ Ifeanyi Okowa wepụta nke ya as Delta State something something security outfit. Nke Asari Dokubo wee bụrụ military company, private military company. Nke Nnamdi Kanu wepụtaziri wee bụrụ terrorist group. Maka gịnị? Maka na onye Igbo wepụtara ya. Ndị Igbo, kedu ihe na-eme? Ihe na-eme bụ na anyị erego onwe anyị kọbọ na tọrọ. Ihe na-eme bụ na anyị akparịela onwe anyị too much. Ihe na-eme bụ na ndị ụwa, ndị Naijiria enwe ozi ihe ha ji anyị kpọrọ. Ihe na-eme bụ na mgbe i buru nwanne gị wee pụta n'ahịa tụba nwanne gị si na onwe ihe nwanne gị bụ, ị maghị na ịgwala ndị ụwa, ịgwala ndị niile na-ahụ gị na ihe na-akọwa bụ na ị nweghị mmadụ. Kedu mgbe ndị Igbo ga-ahapụ akwụsị ịgba onwe ha mgba? Kedu mgbe ndị Igbo ga-akwụsị ịlụso onwe ha ọgụ dịka ndị Igbo bịakọta ọnụ? Onweghị ezinụlọ anaghị enwe esemokwu. Ndị nna-agwa nke a now bụ ndị autopilot na ndị DOS. With all due respect to the both parties, onweghị ezinụlọ anaghị enwe esemokwu. Onweghị ezinụlọ anaghị enwe
argument ka nsọ ya n'olu bekee. A sị m na otu a iru anyị si dị n'iche n'iche, ka akọnuche anyị si dị n'iche n'iche, ka echiche obi anyị sikwa dị n'iche n'iche. Ụfọdụ oge mụ na gị nwee ike na-ekwu ofu okwu mana anyị aghọtaghị onwe anyị n'ihi na ya enyeghị onwe anyị ohere ịghọta onwe anyị. Ndị DOS si na ihe ha na-achọ bụ ka Maazị Nnamdi Kanu pụta and ka Biafra bịa. Ndị autopilot si na ihe ha na-achọ bụ ka Maazị Nnamdi Kanu pụta maka Biafra bịa. Kedụzi ihe na-ese? Kedu ihe mere na unu abụọ ama mbịanwu nọrọ ala kpaa nkata ghọta onwe unu mara ebe si eje ma ọkwa na ebe anyị na-eje? Nke ka njọ bụ na kamgbe ebidoro nwewe nkewa niile ka ala Igbo bịazi na-etisa mọra mmụọ. Kamgbe ebidoziri nwewe nkewa, onye nwanne ya na-eme mistake ọ na-abụ ịpụta n'ahịa ịgwawa ndị ụwa na nwanne gị mere nke na nwanne gị mere. Kedụzi ihe mere ihe ahụ a na-asị na izu ka mma na nneji n'asụsụ Igbo? Izu ka mma na nneji. Kedu ihe meziri ihe ahụ a sịrị igwe bụ ike? Kedụzi ihe mere ihe ahụ a sịrị onye biri ibe ya biri? Ọ na-abụzi ọ bụrụ na ihe mbunuche echiche obi m ọkwanụ my own idea esuit ho with your own idea, is that enough to make us enemies? Ọ bụrụ na my idea esuit ho your own idea, ọ bụrụ na my idea atali ho with your own idea, you try to convince me, don't make me your enemy. Try to convince me. Ọ bụrụ na ndị DOS jiri strength a ha ji afight ndị autopilot wee fight ya ndị ji nwanne anyị nwoke bụ Maazị Nnamdi Kanu, Maazị Nnamdi Kanu ga-apụta. Ọ bụrụkwa na ndị autopilot jiri strength a ha ji afight ndị DOS fight ya ndị ji Maazị Nnamdi Kanu, kedu ihe mere na Maazị Nnamdi Kanu amapụta? Ọ bụrụzie na ndị DOS na ndị autopilot abịakọzie ọnụ chịkọ onwe ha ọnụ ka ukwu azịza, kedu ihe ha ama mmenwu? Ma ịsịkwa na anyị na-anọ na Naịjirịa, ka onye ọbụla bịakọta ọnụ ka anyị wekọrọ n'otu olu wee kwuo okwu. Ihe butekwara na agitation a niile bụ ihe a na-eme anyị n'obodo Naịjirịa. Ihe a na-eme anyị n'obodo Naịjirịa. A ga-etiwezi ihe a na-eme anyị n'obodo Naịjirịa, ihe a na-eme anyị n'obodo Naịjirịa, anyị abịazịa n'ụlọ na-emezi onwe anyị nke ka njọ. A ga-etiwezi ihe ndị ama na-eme anyị, mana anyị batazịa n'ụlọ anyị na-eme onwe anyị nke ka njọ. Ị na-eti na onye ama marụ gị ụra, na onye ama kụrụ gị ọkpọ, ị batazịa n'ụlọ were mmasị na ị ga-egbu nwanne gị. Ọkakwanụ mma. Ọkakwanụ mma. Ụmụnne m ndị Igbo, okwu m bịara ikwu ebe a adịghị ọtụtụ. Ya bụ ihe emume, ya bụ ihe onyonyo etowela ogologo. Nga achọ ka o too ogologo too much, ya mere m ga na-achịkọta ya ebe a. Mana otu ihe m chọrọ ịrịọ anyị nwa bụ ndị Igbo bụ bikonu. Anyị ekeweela too much, anyị ekeweela ọtụtụ oge, anyị ekeweela, ma ya bụ nkewa enyebaghị ihe anyị na-achọ. O rubenu mgbe anyị ga-abịakọta ọnụ. Ikwuo uche gị, gee nke nwanne gị kwuru ka ị maka ihe ọ na-ekwu. Ọ bụrụ na ifile na ihe ọ na-ekwu abaghị uru, esi ya na ihe o kwuru ama nwọk kwanụ. Lekwa ihe mere na iche na ọma nwọk, na ọ bụghị nke onye ahụ kwue, isi ya na ọ bụ sabo. Onye kwuo ihe na-abụghị uche gị, isi na ọ bụ sabo. Ọkakwanụ mma. Anyị ma na ndị sabo dị. Yes, anyị ma na ndị sabo dị. Mana ọtụtụ oge ọka nsịkwanụ imirikiti oge, ọ na-abụkarị anyị na-ekwu ofu ihe mana ya enyeghị onwe anyị ohere ka anyị ghọta onwe anyị. Wee na-asị ndị Igbo mụrụ nze mụ ọzọ, Igbo ndị nwe m, bikonu ka arịọ ya ka arịrịọ. Na mbụ ka anyị mụta ka anyị si echekwebe ihe anyị nwere. Na ikweghị n'ihe nwanne gị kwuru, na ikweghị na otu nwanne gị si eme ihe ọ na-eme, abụla ihe ga-eme ka ị kpọọ ya onye iro gị.
gbaa mbọ kpọkete ya nso ka unu kpaa nkata dịka nwanne. Gbaa mbọ ka ịkpọkete ya nso ka unu nọrọ ụmụ ihe a na-asị round table discussion. Discuss as a family. Discuss as one blood. Onwekwana ihe a na-erite na ịlụso nwanne gị ọgụ n'ime ụlọ. Ndị iro gị ga na-achị gị ọchị. Ọ dị mma, tupu m pịachie na ya bụ ihe emume nke anyị bịara taa, o nwere ụfọdụ n'ime ụmụnne anyị, ọtụtụ n'ime ụmụnne anyị edego ihe na ngalaba okwu bụ comment section. Ọ bụ ihe niile ka m ga-agụpụtachanwu, mana ka m mara ma onwe ndị m ga-agụnwu. Onye nke a sị na Simon Ekpa na anaghị arụ ọrụ maka Maazị Nnamdi Kanu, na ọ na-arụrụ onwe ya. Onye nke ọzọ, onwe ndị si na ndị DOS. Ọ bụ ihe a ka anyị bịara ebe a. Abịaghị m ka anyị kọwa ndị nke ọnụ, ka anyị kọwa ndị nke ọnụ. Ihe m bịara bụ ka anyị kpaa, ka anyị tụgharịa uche, mata na mgbe ahụ gị na nwanne gị na-alụ ọgụ, mgbe ahụ ị na-ebuso nwanne gị agha, mgbe ahụ gị na nwanne gị nọ n'ịkụ ọkpọ, ka onye iro ga-enwe ohere ịbịa n'azụ ụlọ gị bịa were ala nna gị. Mgbe ahụ gị na nwanne gị nọ na tụzigbuo zọgbuo, ka onye iro ga-enwe ohere ịbịa were ụlọ gị. O wee bụrụ ihe o ji wee dị mkpa na ndị Igbo niile ga-abịakọta ọnụ, nke ọbụla ikwere were ya pụta kwuo uche gị, mana ekwula ya na ọ bụ uche gị ka a ga-esoriri. Ihe ọzọ wee bụrụ ndị ọhaneze ndị Igbo. Ndị ọhaneze ndị Igbo, ana m echebu na ọhaneze ndị Igbo bụ ndị kwesịrị na-arụ ọrụ a na-akọ maka ya ugbu a, bụ ndị kwesịrị ijikọ ndị Igbo ọnụ, ma ndị kwere n'ụka, ma ndị kwere n'ọdịnala. Jikọ ndị Igbo ọnụ, ma ndị kwere na One Nigeria na ndị kwere na Biafra. Ihe a bụ ọrụ nche na ndị ọhaneze ndị Igbo kwesịrị na-arụ. Jikọ onye ọbụla ọnụ ka ndị Igbo were kene otu olu na na-ekwu okwu. Mana ọhaneze nke anyị na-ahụ aghọtacha mịa, eziokwu aghọtacha mịa. Ọhaneze na-abụ egbuwegodo ndị Igbo, ndị ugwu bata sụwa ndị be anyị akwụ, ọhaneze agbachi nkịtị. Ọ dị Eastern politicians agbachi nkịtị. Ka anyị ga-ekwuwe maka ndị anyị zijere Abuja ka ha jee nọchite anya anyị. Imirikiti n'ime ha bụ akpa ha ka ha na-anọchite ebe ahụ, na ọ bụghị ndị zijere ha ebe ahụ. Mana ndị ahụ niile na-emechakwa lọta na be anyị, lọta na villages anyị, na communities anyị, na-etu ha ha Oloye, na-etu ha ha Odogwu. Mana ihe izijere ya ebe ahụ ka o jee mee, onweghị nke o mere. Mana imecha ịhapụ ndị ahụ kwesịrị ịrụrụ gị ihe dịka ndị na-anọchite anya gị, ndị kwesịrị iweletara gị oruru gị. Ịhapụ ha isi na Maazị Nnamdi Kanu bụ problem gị. Ịhapụ ha isi na Simon Ekpa bụ problem gị. Ịhapụ ha isi na DOS bụ problem gị. Mana ịhụ ndị ahụ bụ ndị kwesịrị ịrụrụ gị ọrụ dịka ndị na-anọchite anya gị na gọọmenti na-ada arụ ihe ọbụla, ị na-etu ha ha. Abịakwanụ na Igbo politicians, ihe ọzọ wee bụrụ ndị politicians ahụ bụ ndị Igbo. Ndị politicians ahụ bụ ndị Igbo kpọrọ ihe Maazị Nnamdi Kanu mere arụ na ọ chịkọbara otu ọrụ nchekwa. Mana ụfọdụ n'ime ha jeziri jee kpọtazịa Utobo Asarị, si ya chịtazịa boys ya na ọha nwa ka enediziri ime ọrụ nchekwa. Ndị si na ha fọmụrụ Ebube Agụ. Nche na Ebube Agụ bụ Ebube Agụ maka ndị Igbo. Ebube Agụ ndị Igbo na-arụ ọrụ na ya. O doola anya n'okwu a Utobo Asarị kwuru ugbu a, o doola onye ọbụla anya na mkpamkpa niile na-akpa na ka ihe a na-akpọ ya izombe. Enwetala m ọtụtụ ozi, enwetakatala m ozi site n'obodo Izombe, ndị achụpụrụ achụpụ n'ụlọ ha, ndị egburu nwanne ha, ndị agbara ụlọ ha ọkụ. Mgbe na-ajụ ọkwa ndị be anyị na-eme ihe a ka ndị bịara bịa, maka onwe nnọọ ọ na-adị m sị, kedu ka ndị mmadụ ga-esi apụta n'obodo nke ya, onye makwa na onye obodo gị, nwanne gị nwoke makwa na nwanne gị nwaanyị, ije na be ya gbawa egbe chụpụ ya
ndị kwere igbu egbu egbuo ha ma ụlọ ha ọkụ na gịnị mere akpọkwa ha ọrụ nchekwa. Ugbu a o doola onye ọbụla anya, utobasarị ewerela ọnụ ya kwuo ya. Utobasarị ahụ sịkwa na unu na-anwụ woto ewerela ọnụ ya gwa unu na ọnyanwa bụ ihe na-ahazi ọrụ nchekwa n'obodo unu ndị steeti Imo. Mmadụ aka nọkwa ya? Mmadụ aka nọkwa ya? Ọ dị mma, ogologo okwu adị mma n'ụka mgbede. Ụmụnne m ndị Igbo, ndị ọma njem ọnụ, ndị bịara sonyere m n'ihe emume nke a m bịara ime na mgbede a, ana m asị unu daalụkwanụ. Ndị hapụrụ ụfọdụ ihe ha kwesịrị ị na-eme n'abalị a wee sị ka ha sonye na ya bụ ihe emume, ana m asị unu daalụnụ. Ka Chineke nna gọzie unu, ọpụpụ unu na mbata unu ga-abụ ihe a gọziri agọzi. Ihe ọbụla ị na-eme dịka onye Igbo, bikonu ihe m na-arịọ bụ ka ndị Igbo jikọọ onwe ha ọnụ. Ọgwụchi ihe m na-arịọ ka ndị Igbo jikọọ onwe ha ọnụ. Ndị Igbo jikọọ onwe ha ọnụ. Onwe ihe dị n'ụwa a ndị Igbo ama mmenwu. Onwe ihe ọbụla dị n'ụwa a ndị Igbo ama mmenwu. Ọzọ wee bụrụ, ndị Igbo maranụ ka esi echekwebe ihe unu nwere. Maranụ ka esi echekwebe ihe unu nwere. Maka gbuo dike ọkwa mgbe ihe ike bịara achọwa dike. Mgbe ihe ike bịara achọwa dike. Lekwasarị Dọkụbọ na-agwa ndị Igbo okwu nwere ihe dị otu ahụ mgbe Maazị Nnamdi Kanu nọ n'iro. Ọkọ nwere ihe dị otu ahụ, mana maka na aka jizi nwoke, aka kparala nwoke, onye ọbụla na-ekwuzi nke sọrọ ya. Wee na-asị unu ndị Igbo, onwekwana ebe ọbụla anyị ji azụ eje ruo mgbe anyị jikọrọ onwe anyị ọnụ. Onweghị ebe ọbụla m hụrụ anyị ji azụ eje ruo mgbe anyị jikọrọ onwe anyị ọnụ. Kwụsị ọgụ a niile anyị na-alụso onwe anyị, were otu olu na otu obi wee kwuo okwu. Sọsọ mgbe ahụ ka m na-eche na ndị Igbo ga-enwe ebe ha ji azụ eje. Hello? Ekenekwa m onye ọma. Ekelere m Soles, jisike n'ọrụ ị na-arụ. Daalụkwa. Anọ m na live video. Ị na-esonyere anyị na ya bụ live video ka... Yes, achọrọ m ikwukwa n'uche m. Ana m esonye. Ọ dị mma. Ngwana anyị aha gị, gwana anyị ebe isi akpọ. Ka aha m obe nọ, esi m Lagos akpọ. Ọ dị mma. Maazị Nọ, gaa n'iru. Aga m asị na atụmatụ iwepụtara dị mma, mana ihe ọzọ dị mkpa bụ ọ na-adịkwa mma ka a chọpụtagodi ruutu, dịka ọ dị mma etu isi wee bido from ihe etu Nnamdi Kanu si wee bido, wee kọwapụtacha etu ihe si bido gasị bifo wee ruo na nsogbu a dị today. N'ebe m na-arụtụ aka mbụ mmadụ dịka Simon Ekpa, n'ebe m na-arụtụ aka mbụ mgbe ejidere Nnamdi Kanu, o nwere nwaanyị pụtara na bido ịkụ asịrị na Facebook si nọ ndị DOS, si nọ nne nna ya anya na sekretarị Kanu rerie. Ndị DOS akpọ ya si anya chere godi na ihe ndị obodo a chọrọ bụ enwude onye isi ka onye ọbụla gbasasị ya n'ihe a, ka achọgbagodi ihe benene bifo wee kwume onye ọ bụ onye arịrị na ọ bụ onye arịrị. Nwaanyị ahụ emegide ihe a megide, emechazie ozi sizie Simon bịa ugbo kwuturu redio Biafra. Emechaa ha si ya ndị dị osisi anya teke otu ọsụna teke na wute Kanu letakwa, because ana m efolokwa ya, ana m efolie letakwa mgbe o mecha, mgbe ha bidozi semogho ka ọ sịzi na ya decidere na ya teke ni otu. So mgbe ahụzi ndị ihe ndị dị osisi wee gwa nwaanyị ahụ asị mkpa ahịa ebe akpọ m ahịa mmezi ahịa wee sị ya ọ bụrụ na ihe ị na-ekwu bụ eziokwu weta evidence. O wetanwughị evidence, letters ọjoin ya Simon enyezi ya platform, o wee na-ekwuzi okwu, wee na-ekwutọ, okwutọrọ ma family Kanu, okwutọrọ ma DOS. So si na ọha arịrị a na-egbochi ha, sị ha chere emegide ihe niile ahụ before immediately DOS na Simon nweziri okwu na Kanu sịrị
na-asa take oath DOS ha sị na ọya na ha yenye the platform from there as onye that woman platform ha nchazizie kpọrọ DOS from there tizie teacher at home first teacher at home etiri onye ọbụla na-efolie nyanwa sọpọtụ ọ na-efoli nsisi mmemme ruzie mgbe a sị na Kano sị during that time say hapụgodi sit at home o pikizie ebe ahụ na-emuzie ya autopilot onye ọbụla ya ahụmazi so ọkweghị ọ ga-adị mma ka eburugodo ụzọ ha sị onye ka fọt si na onye butere nsogbu a ebe ka nsogbu a si wee pụta ebe ka esi ekwesị mkpụrụ asị ọkweghị ghọtara bifo wee rụzie nke inwe ndị na-amaha ndị na-abịa agbawusi ndị mmadụ na vileji amaha ndị bụ ọnọ gọọmenti na amaha maazị Asad akwụkwọ na-ekwu all these things ka eji ma n'ọha na ndị politician plan all these things so aghọtara m ihe ị na-ekwu in terms of na-enidiri ịnọkọ ọnụ discuss ya which is ihe ikwuru the important and mana mụnwa mere respect nọ mgbe ahụ ihe a na-achị ịgatọkọ ihe niile ka ekwesịrị ịkpọ oku a mana akwụkwa na ọ dịkwa late na-akpọ oku a na nkọ ọha ọnụ wee kwukọlọ before o wee na-abịaru to this level ọ nọ na amaazị onye bụ onye amaazị onye na-ekwu nke na-eme na amaazị onye na-ekwu nke ọzọ mana asị m kwuo mana ama na Kano himere DOS for iji wee na-eme everything organize ka ọ bụrụ ofu okwu ka ọ bụrụ ofu olu ka onye ndị Igbo ji ekwu okwu even onye isi ndị ọpụtapolos mere mgbe ahụ bụ ka a na-efolie kwuo onye gezina even redio Biafra onye gezina ndị DOS ntị ihe ahụ ọrụ ngasa ka ọ bụ ọbụ ngasa ọ dị mma maazị adịghị dị oke so mana ihe aghasa na-aghasa ha maazị etu esi dozikwa ya ọma ha ya nụrụ ihe ibe ha kwuru ha nụrụ ọ dị mma maazị daalụkwa daalụ anyị nụrụ ihe i kwuru onye nwe anyị nọnyere gị ọtụtụ ndị mmadụ na-akpọ ka m kwutu obere okwu tupu m nabatakwa onye ọzọ na-akpọ daalụkwa udo dịrị gị ọ dị mma ọ dị mma ọ dị mma ụmụnne m ndị Igbo ndị ọma njem ọnụ nwanne anyị nwoke onye kpọrọ anyị ugbu a o nwere ihe ọ rụtụchara aka bụ ebe ụfọdụ ihe n'ebe ya bụ okwu siri wee bido mana n'uche m agwakwara m unu na ihe ọbụla m na-ekwu ebe a bụ uche m maka na ana m ekwu ya oge ọbụla sị na uche onye adịghị ya njọ n'uche m onye ọbụla dị ebe ọbụla ya bụ ihe si wee bido ọ dị mkpa ime ebe o si wee bido mana ihe kacha mkpa maka o teela aka a na-adọgharị ebe ya bụ ihe si wee bido ihe na-achụzi afọ abụọ ugbu a aka na-adọ onye dị wrong na onye dị right o wee buchie m azụ n'ihe a m wetara ebe a maka onye dị wrong na onye dị right nsi unu na onye nọ ebe a ahụta ihe njinaka na ahụta ya dịka 6 onye ahụ dị right mana onye nọkwanụ ebe a ahụta ya bụ ihe na ahụta ya dịka 9 onye nke ahụ dịkwa right ka onye ga-asị na ọ dịghọ right ụfọdụ oge ị nwere ike ịdị right n'ihe ị na-ekwu mụa adịkwa right n'ihe m na-ekwu anyị na-esikwa agụgọ n'ihi na ya aghọtaghị onwe anyị n'ihi na anyị enyebe onwe anyị ohere ịmata na ọkwa ebe m si ahụta ya ka m si ekwu okiwasikwa ebe gị nwa na onwe gị si ahụta ya ekwu nke gị o wee bụrụ anyị ihe ọgụ na mgba ịghọta onwe anyị n'ihi na onwe onye nyere ibe ya ohere ahụ ka m na-arịọ ka anyị nye onwe anyị ohere ahụ ka m na-arịọ ụmụ Igbo nye na onwe unu ohere onye asịla na uche nke ya bụ the best ikwuo nke gị gee nke nwanne gị na-ekwu ntị si mpako bụ pride eburula gị na efugodu onye na-ekwu eziokwu n'ihi na ikwuola nke a isi mba kama ị ga-ekwetezi nke onye ahụ kwuru ka ọ hapụ ịdị ka ikwuchara okwu lachi azụ n'ihe i kwuru ya bụ otu ihe ọzọ nke na-enye ndị be anyị ezigbo nsogbu nke a bụ otu ihe ọzọ na-enye ndị be anyị ezigbo nsogbu even mgbe Nnamdi Kanu tupu aka kpara ya ọtụtụ oge dị mgbe ọ na-emewe program na redio Biafra ọ na-abụ onye kpọọ na fon si lekwa ihe mbunuche lekwa ihe mbunuche ọ tụlee ya ọ bụrụ ihe dị mma ọsị ya na nke a bara na a ga-ewe nke a
maka gịnị uche ofu onye ada ezucha. Mana ugbu a kedu ihe na-emezi? Ndị niile kpọrọ onwe ha ndị nsonso ndị ụmụazụ Maazị Nnamdi Kanu a na-agbazi onwe ha war within themselves. Otu ahụ ka ọ ga-esi adịzi ịkpọpụta ya bụ Maazị Nnamdi Kanu. Otu a ka ọ ga-esi adịzi izi. Ọ dị mma ụmụnne m ndị Igbo ndị ọma njem ọnụ. O nwekwara onye ọzọ na-akpọ na ekwentị ka anyị mara onye na-akpọ mara ihe o nwere ịgwa anyị. Hello? Ekenekwa m onye ọma. Ekene m, good evening. Kedu ka ị mere? Onye? Chima na-akpọ from Awada. Ọ dị mma Maazị Chima. Ị na-esonyere anyị na ihe emume anyị na-eme? Ọ dị mma, ọ dị mma. Kedu ihe ị nwere ịgwa anyị na ya bụ okwu nke anyị ji wee bịa? Biko ihe anyị bịara eweniwe, ihe anyị bịara abụghọ ịkọ ndị ọnụ ma ịkọ ndị ọnụ, mana kedu ihe ha ga-eme ka ya bụ ọnọdụ wee dị mma? Ya na-akọ ọnụ kama na ndị Igbo si na ahụghị ihe dịka eziokwu ịghọta, and eziokwu bụ ndụ ya ka ndị Igbo ji wee kwudo. Onye Igbo ọbụla fụrụ eziokwu na-atọ n'gharị ya, mana ọ ya ha abụghị eziokwu, ọjọọ si file ịtọ ndị Chineke ịghọta. Nna na-ekwu na nna n'ihe na-ekwu nke bụ eziokwu bụ na anya ka eji amụ kachara acha. Ebe ọcha ihe niile na ihe a si wee bido na-eme oge ahụ, hapụ ihe Simon Ekpa na Nnamdi Kanu maka ha si wee even Nnamdi Kanu na onwe ya si eso Simon Ekpa si ege ya ntị, even sikwa si ya okwu ọnụ ya. So ka ezi ihe a na-akọzi nke bụ eziokwu bụ na Iran asị ka ha hapụ stọpụ statụ. Ọ bụ na stọpụ statụ nke onye ga na-ekwu maka Nnamdi Kanu, I don't think na aka ga na-akọ maka Nnamdi by na akara ichefusigo ya, because afọ ọmụlizi nwa even oge Nnamdi nọ na outside na-ekwu okwu, Nnamdi na onwe ya na-ekwusi ihe ọbụla mere eji chọọ ya achọ afọ ya na-ama ihe a ga-eme. Eme protest outside ka erelize Nnamdi agbọba egbe chọọ ndị agha omuzi, then anozie sit at home ka erelize Nnamdi a complain bezi ka ezi ihe ga-eme ka ọ dị mma. Ihe onye mmụọ na-eso bụ Simon Ekpa, ka ọsọ odo mmadụ ihe Simon Ekpa na-eme bụ ihe mmadụ kwesịrị ị na-eme, ka ọsọ owezi ihe mfụrụ ndị DOS na-eme nke bụ eziokwu. Ka anyị gbuo onwe anyị eziokwu, my brother, ka anyị gbuo ọ bụghị ekwu eziokwu ka akpa ya efu. Ị na-aghọta ihe m na-ekwu na ọ dị mma. Ọ dị mma Maazị Chima, anyị anụla ihe i kwuru. Daalụ maka ikwu uche gị, n'ihi na anyị na-ekwu oge ọbụla si na uche onye adịghị ya njọ. Daalụ maka isonyere anyị na ya bụ ihe emume na ịkpọkwanụ wee gwa anyị uche gị. Ka anyị dọbiri ya bụ oku ekwentị ebe a, anyị anụla ihe i kwuru. M ga-ekwukwa uche m na nke ahụ. Maka onye ọbụla nke chọrọ ịkpọ wee tinyekwa ọnụ na ya bụ ihe emume nke anyị na-eme na mgbede a, akara ekwentị ị ga-akpọ sọsọ na WhatsApp ka ị ga-akpọ ya bụ *7 458 6367 ka mkpọ ya na bekee. Nka ya kpọgharịkwa ya n'olu Igbo, mana ka mkpọ ya na bekee maka ndị na nna ya anụcha ọnụọgụgụ n'asụsụ Igbo. 070 sọsọ na WhatsApp ka ị ga-akpọ ya 4586 3637. Sọsọ na WhatsApp ka ị ga-akpọ ya ma ọ bụrụ na ị chọrọ itinyere anyị ọnụ na ya bụ ihe emume nke anyị na-eme. Ka m kpọọ ya n'olu Igbo ọzọ, *7 458 3637. N'olu bekee ọzọ 070 4586 3637.
maka nwanne anyị nwoke bụ onye nke kpọchapụrụ ugbu a bụ maazị Chima. O nwere ihe o kwuru, ọ sị na maazị Nnamdi Kanu sisi gewe Simon Ekpa. Ọ bụ eziokwu, maazị Kanu kwuru ya ekwu. Dịka m si wee gwa unu na abịaghị m ebe a ịkwụnyere onye ọbụla, abịaghịkwa m ebe a ịkọjọ onye ọbụla, kama ihe m bịara ịjụ bụ kedu ihe a ga-eme ka ya bụ ọnọdụ wee gbanwee, kedu ihe a ga-eme ka ya bụ ọnọdụ wee dị mma. Ihe m nwere ikwu na ya bụ ihe nwanne anyị nwoke a kwuru bụ na maazị Nnamdi Kanu eziokwu ọsịsị gewe Simon Ekpa ntị, ọsịsị kesawa ihe onyonyo ọ na-eme. Ya bụ maazị Nnamdi Kanu bụkwa otu onye ahụ hibere DOS sikwara onye ọbụla gewenu DOS ntị, ọ bụrụ na achọ m ma ahụghị m unu gewe DOS ntị. O wee bụrụ na ya bụ ihe bụ ụma iru abụọ, asị m na maazị Nnamdi Kanu bụ onye iru abụọ maka ndị ga-aghọtahie m, mana ọ bụ mma iru abụọ, ọ bụghị maazị Nnamdi Kanu na-ekwu. Ya bụ okwu bụ okwu dị ka mma iru abụọ. O nweghịzi mgbe maazị Nnamdi Kanu sizi unu esozila DOS. O nweghịzikwanụ mgbe ọ si unu esozila maazị Simon Ekpa. O wee bụrụ maka ya, n'uche m anyị niile na-ekwu ofu ihe. N'uche nke m anyị niile na-ekwu ofu ihe. Kedu ihe a ga-eme ka ala Igbo dị mma? Ọ bụrụ ha na ndị nọ na DOS na-ekwu ihe a ga-eme ka ọ dị mma, ndị nọ n'ọta pilot aka na-ekwukwa ihe a ga-eme ka ọ dị mma. O wee bụrụ na uche ha na ihe a ga-eme ka ọ dị mma adabaghị, ọ bụghị idea onye a na-eweta ka onye a na-eweta, anọrọ na ana tụlee the whole ideas mara nke ga-aba uru. Anọrọ ala tụlee the whole ideas mara nke ga-aba uru. Ndị DOS bụ ndị Igbo, ọ ụmụnne anyị. Ndị autopilot bụ ndị Igbo, ọ ụmụnne anyị. Ma ndị Masobo bụ ndị Igbo, ọ ụmụnne anyị. Ha chanwụchakwa ideologies nke ha. Why can't everybody come on a round table ka akpa ya bụ ihe ka nkata? Why is it being so difficult? Round table discussion. Ọ dị mma ụmụnne m, ka anyị werekwa otu egwu ahụ nke nji wee bido ya bụ ihe emume. Otu egwu ahụ na-ajụzi Nigeria wetin dey sup, ndị Igbo kedu ihe na-eme. N'ihi na ya bụ egwu bụ otu egwu na-atọ m ezigbo ụtọ, egwu na-atọ m rịrịrị, maka ọ jụrụ ezigbo ajụjụ dị ezigbo mkpa, ajụjụ dị nnukwu mkpa na onye Igbo ọbụla ga-ege ya ma chebere onwe ya echiche. Ya bụ egwu bụ egwu nwanne anyị nwoke ama dịka Da Steve. Gerenụ ya. Nigeria wetin dey sup no? How we wan dey be Nigeria ife we kule mewe gonu Nigeria sani mero nenu na wetin my people do. Nigeria ife we kule mewe gonu mi kwasi ani mero nenu wetin my people do. Nigeria ife we kule mewe gonu anyaga ozin no fewe no fear no. How we wan dey be Nigeria ife we kule mewe gonu Nigeria wetin dey sup, Nigeria wetin dey sup, Nigeria ife we kulo omewe gonu asira anyị meziro nenu o nwere onye anyị kọrọ ọgwụnụ ume Igbo anyị bedoro nenu ume wetin we want do. Nigeria ife we kulo omewe gonu anya ga-aghọzi mgbada n'ụkọwa n'ọfịa nụ. Ha we want be Nigeria ife we kulo omewe gonu ka ngwa kene ụmụ Igbo okwunu ilodino nọnụ n'ọdịzi ka akwa abalị do. Ọ sị ka ọ gwa ụmụ Igbo okwu na iro dị n'ụlọ dị ka agwa abalị. Onye ma ebe o dewere isi. Onye ma ebe o dobere isi no. Onye ma ebe o sabi person wey dey kill the person die. Fasila anyị mejọrọ nenu, akwụkwọ anyị na-ada no still dey wan make we dey die.
Hasilani bezilone Fasilani bezilone Anyaga ozino no fewe no fia no how we want it be Nigeria fenwe kule mewe gonu Omewe gonu umu Igbo nye dozi anyị lweba Onye kanye na so ife nwade mwa kule mewe onye duzi anyị ruo ebe a ndị Igbo olee otu anyị si wee ruo ebe a ndị Igbo nke bụ na onye ọbụla jizi ndị Igbo eme ihe egwuregwu onye ọbụla jizi ndị Igbo eme karikachọ ma nwee onye Igbo na-ekwu okwu mana abịa n'ihe ọbụla gbasara onye Igbo na onye Igbo ebe a ka ị ga-afụ onye ọbụla ebe a ka ị ga-afụ ndị Igbo enwe ike ịlụso ndị Igbo ibe ha ọgụ ọkwa n'ihe jọgburu onwe ya ụmụnne m ndị Igbo peace and equity because now you know get manuel Nigeria waiting this up Nigeria waiting this up Nigeria fenwe kulo ọ dị mma o nwere onye na-akpọ n'ekwentị ka anyị mara onye na-akpọ ka anyị mara ihe o nwere ịgwa anyị na ya bụ ihe emume nke anyị na-eme hello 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 Hello. nwanne m nwoke biko gbatuo ekwentị nke iji ekiri anyị ekiri kedu anyị na ya na-ekwu kedu ebe isi akpọ Maazị Ogbonnaya from Enugu State. ọ dị mma Maazị Ogbonnaya ịmara isiokwu anyị ji wee bịa taa o nwere ihe ị nwere ịgwa anyị o nwere ihe ị na-atinyere anyị na ya Nna nwanne m ihe nwere ike ikwu gbasara ya ahụ maka hello nna niile kwasị gị gbatuo ekwentị nke iji ekiri m ekiri makwa na pụọ apụ ebe ọ dị ọ ihe na-confuse gị Okay. gbatuo nke iji ekiri m ekiri makwa na pụọ apụ ebe nke ahụ nọ Okay. Na ihe nwere ike ikwu maka ihe ahụ Simon Ekpa ka nsokọ n'azụ asọpọtụ ka Simon Ekpa ọ dị m ya n'azụ bikos na bụ na bezon gị ka nwanne nwoke nke ọzọ si wee kwue ya bụ na o tekele akshọn ụmụ ihe tekele akshọn ndị isi abụọ jụrụ anyị Igbo a na-eri anyị ọrụ a nọrọ ebe a na-ata afụ na-asa afụ ndị Fulani ọ dị mma spọtụ Simon Ekpa so ọ gawa ihe ọbụla o kwuru ma ya sụgide anyị 2 weeks 3 weeks anyị sọkwa ekwe ya n'azụ maka na ego ndị gọọmenti ma Peter Mba ego a ha na-enweta ọ na-atụzi ha n'ọnụ n'afọ m ya mere o juwe na-atụ na-afịa afọ o juwe na-achị ka sositi atụ ụlọ mbụ Peter Mba n'Enugu steeti special Enugu steeti anya ya sụgide anyị 3 weeks na anyị ga na-eme anyị ga na-ata afọ ka ata afọ once and for all ọ bụrụ taa ka ebido omewe ihe one Nigeria o tego aka ebido omewe ihe one Nigeria for how many years ma ndị nna nna tachara afụfụ a kịta aga m na anyị tara afụfụ a once and for all ka anyị weta ya na-achọ ke release gola nna anyị ukwu bụ Maazị Nnamdi ọ dị mma anyị sọpọtụ Simon Ekpa ndị ọbụla o kwuru ka anyị ga-eme ndị si n'ọnụ na ọ dị mma iru abụọ ha na-akọrọ onwe ha nọ ndị soro ndị na-aya ndị one Nigeria ekwere ka anyị nwere ihe anyị gaa n'iru mbụ ụmụ Igbo ọ dị mma nwanne m nwoke anyị anụla ihe i kwuru n'ihi na a sị na uche onye adịghị ya njọ mana ị na-akọwa na onweghị ihe a ga-emenwu onweghị otu ọbụla a ga-esi emenwu ka ndị DOS na ndị autopilot bịa kọta ọnụ kwuo okwu kpaa nkata ghọta onwe ha ya adụkwa mana abịakọtakwa ọnụ ya bụkwa na ya achịkọta ọrụ ndịkọ na uche m bụ na ndị sabo nọ n'Igbo anyị adịzi too much n'okwu onye ma onye alụrụ ọ ga-atụta ụtọ isu eme ka ọ bụka na ọ gara aga akwa nke ọkwa nkekwa ya bụ nke m kọza ihe ya niile wee ndị na-abịachakwa achịka na ha so na ndị Igbo ọ bụrụ ha na-eje eri aka azụ enwetacha infọmeshọn n'ebe ejegweje rie aka azụ ọzọ ọ je nyebere ike infọmeshọn enweta that was the problem and most of us bụ ndị Igbo bụ ndị akpịrị ha dị too much na bụ na ha ga-ewukwu ofu obi chịkọta ọnụ ọ ya adịkwa mma ọ dị mma ga-eji ofu obi ọ ya adịkwa mma
ọ dị mma nwanne m nwoke daalụkwa maka isonyere anyị na ya bụ ihe emume daalụ maka ịkpọkwa ma kwupụta uche gị n'ihi na a sị na uche bụ akpa onye ọbụla nya nke ya ma uche onye adịghị ya njọ ya mara gị mma daalụkwa ya Chukwu gọzie gị nwanne m udo dịrị gị ya Igbo na-agbanụ mbọ ka nkwuo n'okwu mbọ ka anyị ji aga ife eji mara Igbo bụ donu anyị ga-agbala ọgụ ma nwụọ n'ama ha wee wọdebe na anyị ga-agbawara ọgụ ma nwụọ n'ama kedu ka o si aga ndị Igbo ha wee wọdebe anyị agaghị ya gọọmenti ọkwa ndị gọọmenti bido anyị agaghị ya ndị isi aba n'oto ndị sabotu aka na-akọ na ndị sabotu aka na-akọ na anyị agaghị ya wa ndị oke ọchịchọ ndị oke ọchịchọ oyi mụ na ya sozi achụ mmụọ onye anụmanya n'ose mụ nwa nọ dịka ihe mmụọ onye ka Igbo ga-ezizilu n'anya onye ka ga-ezizi anyị fabụzi ndị na-achọzi ịkwụ anyị ekwudo mmadụ ole ka unu ga-egbunu mmadụ ole ka anyị jide ofu obi na-emesịa na anyị ga-enwe mmeri ụmụ Igbo ka anyị jide n'ofu obi bikonu ka anyị jide n'ofu obi na-emesịa na anyị ga-enwe mmeri a sị na ikuku bugharịsịa ụdụ igu ebe ọkwụ ka ọ ka akwụ ikuku a niile na-ebu anyị chọrọ ịkwụ ebe anyị kwụ ị mara na anyị kwesịrị ijikọ onwe anyị ọnụ were ofu olu na ofu obi wee na-ekwu okwu ka anyị were otu olu na otu obi na-eme ihe ọbụla anyị na-eme dịka ndị Igbo anyị nwa ya anwa onwe ihe ọbụla anyị chọrọ imepụta dịka ndị Igbo anyị agaghị emenwu mana ihe gburu ndị Igbo bụ ndị ikwe na ndị ekweghị ihe gburu ndị Igbo bụ ọka asị na onye a na-achị m ọka asị na onye a bụ onye isi na-ekwu ihe m ga-eme wee na-asị ụmụnne m ndị Igbo bikonu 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 ana m arịọ ọ bụrụ arịrịọ ka onye ọbụla bịakọta ọnụ ka onye ọbụla were iwe na-ewe ya tụfuo maka anyị mara otu anyị ga-esi ejikọ onwe anyị ọnụ ka anyị mara otu anyị ga-esi ejikọ onwe anyị ọnụ ka nsa ajụjụ ụfọdụ ndị mmadụ na-ajụwa m na-abụ mbupụta akụkọ ụwa n'ihe gbasara ndị otu ọtọpilot ma ọkwanụ mbupụta akụkọ ụwa n'ihe gbasara ndị DOS ụfọdụ na-ajụ m kedu ebe ịkwụ akwụ kedu ebe ịkwụ akwụ nwanne m nwoke nwanne m nwaanyị ọrụ m abụghị gwa gị ebe m kwụ akwụ ọrụ m bụ ibutere gị ihe ọbụla ị kwesịrị ịhụ dịka onye Igbo ya bụ ọrụ m dịka onye mgbasa ozi mana ọ bụrụ maka ebe nkwụ bụ ihe a ga-eme ka ala Igbo dị mma ọ bụrụ maka ebe nkwụ bụ onye ọbụla mara ihe a ga-eme ka ala Igbo jụọ oyi ka ọnọdụ nchekwa ala Igbo dị mma ya wepụta ya ebe nkwụ akwụghị m n'ịkọ onye ọbụla ọnụ akwụghị m n'ịkọjọ onye a ma ọkwanụ isi na onye ada emeta ihe ọ na-eme onye ọbụla na-eme dịka echiche obi ya si wee dị ọ bụrụ na ihe onye ahụ na-eme adịghị gị mma ọ bụrụ na iche na onye ahụ anaghị emeta ya kpọọ ya na nwanne gị ka ọ bụ ka unu kpaa nkata kpọọ ya nwanne gị ka ọ bụ ka unu kpaa nkata a sị akpa akpa arahụ n'ute ọ wee bụrụ maka ya ụmụnne m ndị Igbo ndị ọma njem ọnụ aga m abịa ka m pịachie ya bụ ihe emume ebe a n'ihi na oge na-akụzi kwarapụ ọ bụghịkwanụ oke okwu bụ na onye a gwara anụ kama a sị na otu okwu ezuorola onye mara ihe a word is enough for the wise onye mara asụ ya sụọ n'odo onye na-amaghịkwa na-asụ ya sụọ n'ala ndị Igbo ka jikọta ọnụ ma ọ bụrụ na unu si na agaghị ejikọta ọnụ unu jisikwa n'ike na-agba onwe unu mgba ọ bụrụ na unu si na agaghị ejikọta ọnụ unu jisikwa n'ike na-alụso onwe unu ọgụ mana otu ihe m chọrọ ime ka o biri gị ebiri na ntị bụ na mgbe ahụ gị na nwanne gị na-aba mba mgbe ahụ gị na nwanne gị na-alụ ọgụ mgbe ahụ gị na nwanne gị nọ na tigbuo zọgbuo ka onye iro ga-enwe ohere ịbịa n'azụ ụlọ gị wee were ala nna gị mgbe ahụ gị na nwanne gị na-achọ onye ga-egbu onwe ya onye ka ike ka onye iro ga-enwe ohere ịbịa chụpụ gị na be gị ma were ụlọ gị anyị nwere ndị iro na-achọghị ihu anyị dịka ndị Igbo onye ọbụla ma nke ahụ ike ahụ oge ahụ mọzụlụ ahụ na eneji ahụ anyị ji alụso onwe anyị ọgụ dịka ndị Igbo ka anyị jikọta onwe anyị ọnụ put the energy together and fight a common cause ọ wee bụrụ maka ya a sị na atụọrọ ọmara atụkwara n'ofeke ofere isi tinye n'ọfịa ya mere ụmụnne m ndị Igbo aga m achịkọta ya bụ ihe emume ebe a
ọ bụrụ na iso anyị wee rute na ya bụ na agba nke ọ bụrụ na iso anyị wee rute oge a na ya bụ ihe emume nke anyị na-eme wee na-asị gị daalụkwa nwanne m, ọ bụ na Facebook ka ị na-esonyere anyị, ọ bụ na YouTube ka ị na-esonyere anyị, daalụnụ. Ka Chineke nna gọzie unu, ọpụ unu na mbata unu ga na-abụghị ha gọziri agọzi, ya marụ unu mma na nkwọ, marụ unu mma na orie, marụ unu mma na afọ, marụ unu mma na eke. Ana m asị na ihe ga-eri unu agaghị abịa, kama ihe unu ga-eri ga na-abịa. Ụmụnne m ndị Igbo, unu maka nsị hụ unu n'anya wee na-asị unu echefukwala na ebe nsị ewetara unu ozi a bụ n'ụlọ ozi ndị sim.si ha Asịrị FM. Aka m abụkwa nwanne gị nwoke na ezigbo enyi gị nwoke 042 Solex, onye akụkọ ụwa. Ka emesịanụ. Waiting the shop, no waiting the shop. We cool and we gonna oh, well, on Yanni, oh, well, on Yanni, Corona, no. Nigeria, how we want to be. Waiting, we want it. Nigeria, we cool and we gonna how we want to be. Waiting, we want it. Nigeria, we cool and we gonna oh,